Bịa ka m gwa gị obodo ji naanị naira 25 alụ nwaanyị n'ịgba nkwụ. Obodo ji naanị naira 25, ọkwa ime ihe ọ pụtara? Naira 25. Ịnụ nwaanyị n'ala Igbo so n'emume kachasị oke mkpa, ọkwa ya? Mana o were anya na ihe kachasị eri ego na alụm nwaanyị n'ala Igbo bụ nri na mmanya a na-enye ndị ọgọ. Nke ahụ abụghị iwu, mana ị kwesịrị inye ndị bịara gị mmemme ihe oriri na ihe ọṅụṅụ dịka aka ka onye na-eme ihe. N'omenala Igbo, ụgwọ isi nwaanyị bụ ihe kachasị wee dị mkpa n'emume ịlụ nwaanyị. Ihe a na-akwụ n'isi nwaanyị dị iche iche dịka omenala ndị obodo ahụ si wee dị. Ugbu a, kedu ndị ji naira 25 anụ nwaanyị? Ndị Arochukwu kwenu. Na Arochukwu, ụgwọ isi nwaanyị bụ ọkwa isii, nke pụtara naira 25. Mana ọ bụghị ya bụ naanị ego a na-emefu n'ịlụ nwaanyị ebe ahụ. Ihe ndị ọzọ na-erikwa ego bụ ihe a na-enye ụmụnna na ikwu na ibe. Ihe ndị a dịkwa iche iche dịka omenala ndị si wee dị. Mana ugbu a, ndị ụfọdụ na-etinyegasị ihe ndị na-adịghị n'akwụkwọ omenala obodo ha, ọkachasị na ọ bụrụ na ha hụ na onye chọrọ ịlụ nwa ha nwaanyị nwere ego. Ugbu a, Arochukwu ha na-ekwu okwu ya. Ịma ndị bụ ndị Arochukwu? Arochukwu bụ obodo dị na steeti Abịa, na mpaghara ọwụwa anyanwụ Naijiria. Ọ bụ obodo a ma ama mgbe gboo n'ọdịnala nakwa ntọala Igbo. Otu ihe gbara ọkpụrụkpụ eji wee mara ha bụ arụsị a na-akpọ Ibinukpabi. Ọkwa ịma na ebe bụ Arochukwu ugbu a, ọ ha nwa bụ ndị ji naira 25 anụ nwaanyị.